Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego? Aga m egburu gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha agwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị, ijikwa ego? Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m egburu gị isi ewu, bunyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego? Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye nakwa ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a. Onye ọbụla na-eje ebe ọ na-eje, ya bịa gwa m. Ọgọdụ ya na ọsọgodo gị na ya wụ niile eje nyụ mamịrị, ihe ya bịa gwa m. Ọ ebe akọ na-alụ nsogbu, hope na nsogbu adịrọ. Biko, ọ gịnwa bụ onye isi n'ebe a? Efelisisi ọ ya nyere m cheque ahụ. Ọ sị na nwanne ya nwoke nọ obodo oyibo nọ na-achị zitere ego, na kama na ya gadebe ike ịga na ịga n'ụlọ akụ ga weta ego ọnwa. Ọ sị m nyeziri ya ka m agazie ya. Felicity, otu a ka ị dị, ihe onye ị na-eme na nzuzo gị mere na mmebecha m nọ n'ezi niile, ebe onye ọbụla mara na emebe ọgwụ m oke. Agbanyeghị n'ihe ikwu, ihe eso m wee jee n'ụlọ ọrụ anyị. Bịa, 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 nwanyị, ka ihe ka ị kpọ wee kpọpụta m ebe a, efe ebe a. Bama, ebe a ka ị na-eme adịghị na-eme. Ime na ndị uwe ojii abịago kpọrọ Short Engine na Felicity. Chineke mee! Onye mere ọ bụrụ Uju abịa ọrụ na customer ga-ahụzi mụ ya. Ee, ọ bụrụ na ọ bịa ha, ya mara na ọ bịa hụ, mana ugbu a ọ nọ n'ụzọ na-abịa, ya chere. Onye nwadizi ya? Ehihie erugo. Ehihie erugo. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Ah, Chairman. Onye isi, good afternoon, sir. Udo. Ee, ndị anyị mechiela ihe niile dị n'order. Ee, si ihe anyị chọọ na-awụ ngwa gym ma anyị ma ndị ahụ mebiri emebi, anyị bupụ ka anyị dọghachi ha. Ee. Ee, mana ọnụ ụzọ ndị ọzọ ebe ahụ esi ha mebie, emezichaghị ya. Ee, ife niile dị ọfụma nnọọ, emezichaghị ya. Ịbata dị fio, afọ ya ejugo nnọọ. Ee, ndị ọcha abatala ha, ya like ya. Ọ sị gị na ifife anyị rụrụ ebe a. Nsogbu adịghị. Ee. Nwanne ka ọ dị. Bye-bye, son. Eh? Ọnọdụ ọnwa dị ife a, ya? Ọ na-ekwu ife mme. Egbere m nwoke m abịakwa n'ebe a n'izu ụka. Ya mere na mma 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 akpọ ụmụazị a ka ha bido ọrụ ozugbo ozugbo ozugbo. Ihe nwoke ahụ jọsi na-egide m n'ukwu. Maka gịnị? Ị kara ichisere maneja, chisere ya maka ewu anwanụ. Hapụ hapụgodi ya. Nke ị na-ekwuzi ọ dị ka efu ya na. Ee, ọ nakwa atọ ọchụ, ọ laikụrụ m ya, ọ nakwa atọ ọchụ. Ụmụ nwoke ha like ka ihe nọ na mkpokwu sket, biko. Change adịbụrụ ọ gwa gị ya ọ dịrọ nụ. Ke nke mụ na change adịrọ. I leela ma ọ dị ma ọ dịrọ. Bịa. Achọkwa m ka- Bịa, Ada, achọghị m nsogbu n'otu a, achọghị m ya ma ncha ama m na change adịrọ customer na-agbara ọsọ. Ee, biko, ya nsogbu. Gịnị ka m kwukwara ugbu a? Sọsọ na m jụrụ gị change ka ị na-abara m mba niile a. Naanị Chineke ma otu ị ga na-eme enyi gị nwaanyị. Ọnụgo m, ndewo. Chegodi ka m jụọ gị, ị nwere enyi nwaanyị? Anụbeghị m ka ị kwuru ihe gbasara enyi gị nwaanyị ebe a mbụ. Ke ihe na-eme ebe a? Mama. Nne m, biko, jụgoro di m nwoke a ma ọ nwere enyi nwaanyị. Ọ bụ eziokwu. Mama, ị ma na m na-enyo gị enyo ebe a? Ah, ọ dị ka ị na-eme ihe ụmụ nwoke a na nwoke gị. Oo. Bịa, bịa. Kwa ya. Afọ n'isi adị na abụọ mma. Ee, nsogbu adịrọ, mana ọ bụrụ unu unu chere na mma na-eme enweghị nwaanyị, bịa nwa nụkọ mfụrụ ka m kọọ na nseri bụ gị nseri. Biko, ọ bụ abụrụ m ọ dịrị mmadụ gị, biko, biko, nye m change ka anyị dị customer. Isi ịnwa anwa kwuo ife ọzọ, ee, ikwuo onye ọzọ kịta agwa gị na ya ka ife ife na-eme ọzụzụ amacha m ya, ama m ya ama gị. Na nzizokwa. Mama, biko, o nwekwa ihe ọbụla o mere gị, gaa tụpuo ya ọhụ. Nke a awụkwa nke enyi. O nwere onwe ihe ọbụla o mere gị, gaa tụpuo ya. O, biko, nye mmanya ka nga anya onye bịara igoro mma. Ole? Abụọ. Mmadụ a na-eso Oke gị egwu. nwe ya bụ oge bụ ya. Ọ mmadụ ọ na-eso gị egwu egwu. Onye iburu ahụ nna ya na-ege. Mmanya abụọ, biko. Ndonu. Hello? Ee, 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 echeta m. Ee. Oke ọnwụ na ọ ya abịa nwute a, ya achịla akwụkwọ mahadum ya bịa. Ee. Enyela onwe gị nsogbu, mma mma m ihe mmemme ya. Ee, ya bịa. Nsogbu adị, ngwa ka ọ dị. Oui, Oga, Cut. Chinwe, Chinwe, ka ebe ị nọ kemgbe nọ na-achọgharị gị. Anọ m ebe a na-asa akwa. Mana achọrọ m gị ebe ahụ. Oke, bụla agaghị eri ụzọ. Onwe. A sị m ka m gwa gị na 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 m na-aga ụlọ ụka n'abalị a. Na mma apụ ebe a ọsịsọ ka m nwee ike gaa ụlọ gaa mezie onwe m. Ị aga ka ị gwa maneja ka nnekọtazie room anya. Nwa bụ maneja. Ị gakwa tinye anyị n'ekpere. Ka m chịpụ ụmụ akwa m. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Ọkwa ma na ị kwesịrị ịbịa ọrụ, ịbịa ebe a n'oge karịa ụta. Ọga, biko, iwe ewele gị, aga m ka m mekọta akwụkwọ m ji arụ ọrụ. Okay. Iji abịa? Ee, eji m ya. Dị mma. Ọ dị ezigbo mma. Ihe menụ na Eukarya. Sir? Akwụkwọ a, ọkwa na ọ dị oke mkpa o, kama na ọ dịkwa mkpa ama mgbe chọba ofu ihe. Ihe menụ akwụkwọ awụ na ọ dị oke mkpa, kama ajụjụ nwa ịjụjụ, ị dịkwa njikere ịrụ ọrụ? Njikere. Adị m ezigbo njikere. Ma achọ m inye gị ọnọdụ, m chọrọ inye gị ọnọdụ dị ezigbo mkpa, ọnọdụ bara ezigbo uru, maka na ụta m na-afụ ụta ịdị m ezigbo mkpa, maka na ịdị mkpa dị ezigbo mkpa. Ma gụọ na ịmara ezigbo mma were wasa tomato. Nke gwazina m ihe na-eme ọcha na-atọ. Ya biko, Eukarya, wepụgodo ihe ọga ọhụrụ nwa ọga. Mmadụ niile na-alụ ebe a na-akpọkwanụ m manager, enwekwa ike na-akpọ m afa m. Nsogbu adị. Mmanụ ka anyị ebido ọrụ ozugbo. Honey, ọkwa ịma na achọrọ m ịbụ nwaanyị nke abụọ. Gịnị ka ị chọ ka m mere gị? Afụrụ m gị n'anya, achọ ka mụ na gị na-anụ mgbe ọbụla. Ama m na ọ ka mma ka anyị dị otu anyị dị na. Otu anyị dị, anyị ịghọtago. Gụnwa mere ka ụwa m na-atọ ụtọ, achọkwa ka mụ na gị na-anụ mgbe ọbụla. Mana ị ma na m ka na-agụkwa akwụkwọ. Ee, ama m na ị na-agụ akwụkwọ. Achọrọ m na ahọ nke ikpeazụ mụ na ha na-ejefu ndebe ụlọ ka mụ na ha kwuo. Nsogbu adịghị. M ga-eche maka ya. Ọchịchakwa. Obi ọ dịgo gị ụtọ? Ihe nchekwa ọsụsụ. Felicity na Oke, obi dị m ụtọ egwu unu na n'ikpe ahụ ndị uwe ojii n'aka na unu na-abụ na-ewepụgo unu na ya. Ihe mewo na o nwere ka ndị uwe ojii si wee weta ego ahụ onye gị Felicity wee kwụnye ya na n'ụlọ akụ, akara ụlọ akụ ya, ka ọ fụzi ịma ịkwụnye ụgwọ n'ụlọ akụ anyị ezinye egozi n'ekwentị na onye dị otu akwụnyere ego ụgwọ pụta ahụ ka wa sizi zinye ego, ọ bịazie ka o jee were ya, ọma anụghị ọnya ndị uwe ojii gbara ya, ọ dabazie n'ime ọnya. Ee, biko gbaghara m, gbaghara m na etiri gị na nsogbu niile na-aga, biko. Felicity, eziokwu ka Oke ekwukwara m kamgbe o ji wee bido ọrụ ebe a taa ka o kwugoro ihe bara uru. Ife ya emewo na ị na-arụ ọrụ na hotel apụtala na ịwa ajọ mmadụ ma ọ na ịwa akwụna anya ka ndị a na-eje nne ndị mmadụ ọkwa na ọ dịlụ mma ka anya ndị mmadụ na-enye gị n'ilo ka ọkụ agwa gị doo na ahụ so tọọ ya ice wee kwuo ịya ma ndị gị na ha ya na-eso ọwụ onye bata onye ọbụla bata ebe a, nwoke ọbụla sị gị ee afụrụ m gị n'anya maka ịgbara soli ya ka ije ga n'ihi na-amara anya ego fụlọ. Ngwa unu na-abụ onye eji ịta akwa ọrụ unu bido ọrụ ozugbo. Obi dị anyị n'ụtọ. Oke. Ọkụ na ọ bụ ụmụ nwoke si ekwete m n'ihe ị na-ekwu. Ee, ekweteghị m. Ekwesị igosi m ịhụnanya ka m kwete n'ihe ị na-ekwu. Ee ee, ka ife ebe ọzọ ime a na-abalị a nwanna kpute egwu wee na-atụ m ha ikụkwa Oh. Okay, bye bye. Nne, ka ekwe m. Nke a ịhụ na-enwoke. Ka nwoke dị on board. Nne m apụgo n'ụmụ nwoke anọ. Ọnụ ha na-atọkọ ụtọ. Mana nwetakwana ihe a na-achọ. Ha gawa nnọọ jee chọọ nwaanyị ọzọ. Lee. Lee anya ka m gwa gị. Mgbe ọbụla nwaanyị bidoro na-ekwu ihe ị na-ekwu, ọ pụtara na ụfụ agụ nwoke n'anya. Gwa m ka onye na-afụ n'anya. Kwanụ m na Pleasure Hotel bụ n'ebe a nọ. Shapali nwa. Mechie ọnụ, aha ya wụ Stanley. Ndewo. Ọ dị ka barman, eh? Ọ fụrụ nwa nke a n'anya. Bịa unu na-abụ. Ka ihe unu na-ekwu. Oke m kuchi. Biko, azụrụ m efu. Ị na-afụ nke ihe ọ? Ọ maka akwụkwọ mbiri ego nwanne. O, echetara m akwụkwọ mbiri ego a. Ihe mere emesighị ya, mụ emego nke dịrị m. Mana onye isi ọka m ga-asa ebe. La Pleasure Hotel a. Hey, ị chọkwara iri eri? Ana m akụ ụgba nga. Sweet boy. Hey, I'm up for the new one. Egwu Flavour gụrụ egwu a Solista gụrụ mbọsị a. Mgbawala chere maka gị ikeria. Ị ma na ife na-eme m woo. Stanley, ọwụsọ mụ anọ, ọ ya mere ịma nkụ aka. Ebe awa ọfịs, ọwụlọ kichin gị, ihe aba abata ebe ọwụ na ị chọrọ ya. Ewe n'iwe biko. Ee, adịcha ka m gaghachi maka ndị ọbịa. Hey! Na m na ebe a wee na-akpọ barman barman kamgbe. Ka ebe uche gị nọ? Ha! Ka abụkwa obere ihe o. Biko ka ihe a gakwara akpọ nka. Ada, Ada, biko, biko, ka ife ka mere gị, ka ife ka mere gị. Ka ihe ọ? Biko, eweniwe, bịa bịa nye m Black Label. Pleasure Hotel bụ n'ebe a nọ. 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 Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m egburu gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha akwọrọ akwọ. Isiokwu bụ ijikwa ego, nwaanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m egburu gị isi ewu, bunyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye nakwa ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ejedebere. Amakwa na uche onye nye akpa asụ nri, onye ọbụla na-azọkwa n'onwe ya. Eburu gbago, eburu gbatue, Pleasure Hotel bụ ebe a nọ.